N'ụbọchị nke taa bụ awuf. Biko, anyị ga-eweta awuf ka ngwugwu ụgba ka anyị tụwatụ ya, maka ihe mkpochiri tụ ya ka ụla ihe ọwụla eritere na awuf ọ naghị emeche baa uru. Ka m gbawatụ ya. Ọtụtụ ala ndị nna nna anyị ha kwogbuchicha ụmụnne ha, lụcha ọgụ laa n'ike, lekwa ụmụ ụmụ ha, ha dọtakwara ya pụtara ree ya, wekwere ya ṅụọ ahịa. Awuf. Dịka ị ga-eji ntị onye Igbo l'obi onye Igbo, ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla izu ka mma na nne ji na aga isiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu Okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ. Awuf. Onyinye ọbụla mmadụ na-ejighị obi ya nye gị, ihe mmadụ nyere gị, ị nara ya n'ike. O nyere gị ihe a, ọwụghị ịgbakwara ọwụghị obi ya, ị nakwara ihe a na mmegide, ọ naghị emeche baa uru. Ọ na-abịa m n'ọnụ mgbe ọbụla na-arịọ Chineke ka ị na-aghọta asụsụ Igbo, ọwụ naanị ka ị na-anụ ya. Ị na-anụ Igbo ọ dị mma, mana ka ị na-aghọta ya, maka eziokwu bụ ilu ilu ka ilu karie nne na asụsụ Igbo. Ị ga-eji nwaashị tụọ ilu, mee ka si Chineke ya mere gị amara ka ị na-aghọta asụsụ Igbo, ọ dị mkpa. Awuf. Anakwala mmadụ ihe maka na ịka ya, maka na ị nwere ọnụ. Ị nacha ya ihe ndị a niile, cheta na ya na-aga ịta ebe a. Ihe m na-ekwu, Chineke kwekwara ka ụmụ ụmụ anyị na-abịa na mgbe ọbụla ha gara ajụjụ ya wuru ihe anyị nwa metere ha nwa ka ha bịara ịrịa n'ala Igbo, maka na ndị Igbo ga-emechi laghachi n'omenala Igbo ka ọ dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo.